ife jikwa enu ọ ma bịa ka anyị rie nri agụụ na-agụ m kpere anyị ekpere ka anyị rie nri tupu anyị na-ekpecha ekpere ọ ga-apụta n'afọ a Jizọs. Amen. Chineke anyị agọzie gị gọzie ndị anyị na-akwado n'ugwu ka ọ ya bụ anyị isi eko ndị anyị ezigbo ife na n'afọ a Jizọs. Amen. No. Yeah. Ọtụgbu ụgbọala ọ dị mma. Ebee ka nne ị nọ? Ọ nọ n'ụlọ. Nne na-abịa. Biko, ego afọ ekwe na ga-enyezikwa m ya. Ọ fọkwa ka ndị ọzọ. Ma elozọkwala. Ụmụ ego dị na n'elu akpa iruo ịya afọ ya. Ịmara na ị chọrọ igwe. Hey, onye nchọ m nwere. Onye ị chọrọ igwe. Ego m bụ ego ya. Mana ịma na ọ nwere ihe na-esi akpịba oge ụfọdụ. Ọkwa ka ọ dị mma. Nsogbu adịrọ. Nsogbu adịrọ. Ọ dị mma. Mma enwere. Ọ dị mma. Gbagba mbọ si ife na-asọ. Ịmụ ife na-agwa ya. Ọ bụrụ si ife na-asọ ike na-eri n'ụlọ. Ọ bụrụ gị ma ọ bụ isi afọ wee kwara okpu. Ọ ga-ekwu ya ọzọ. Ama m onye bụ. Ngwa jee ọfụma. Ọzọkwa ọfụma. Ọ dị mma. Ana m abata. Kwadokwa anya. Enekwana ụmụ agbọghọ anya n'ụzọ. Ebe onye debe ugogbe dị ka n'ụlọ n'ebe ụmụ agbọghọ anya. Ụmụ agbọghọ siri ike na nwata. Ike na ebe ji nọ nyesi. Ọmarịcha m. Ị na-ebe ka mgbe eche m. Ike erigide na eke ya na-esi. Obi. Ike ihe agụgụ. Ihe ọzọ. Ike mụ na gị ga-epiogharị na-etogharị ebe dị iche iche agụgụ m. Nne m mụ na ya anaghị epiogharị ebe. Ihe njibere ebe a ka ị gwa m oge ị na-abịa ịfụ ndị be anyị. Ọ ya bụ nsogbu. Ya bụ nsogbu. Imefe m ewe n'iwe. Mgbe oge m na-abịa fụ ndị bụ. I kwere na ị ga-abịa ịfụ ha? I kwere ekwe? Ụmụ m na-eche ka mmadụ ga-emegide bụrụ mmadụ n'ụwa. Ya anyị gaghalịsịa nnọọ na anyị na-agwa gaghalịsịa. Mgbe ụfọdụ anyị nwa bụ ụmụ nwaanyị anyị gụsịa akwụkwọ wee gaa na ụlọ ọrụ ụfọdụ. Ndị ji ụlọ ọrụ a na-enye anyị nsogbu ịmagụ ka anyị na fadina onye dịka ha ma mmekwa nke ahụ nwere akụkọ ihe mmadụ ya eme ọkwa obodo kịta sikwa ji ike onwe. Nne ife mere bụ na ife ọbụla mere chukwu mazụ ọghọtago ọ ya mere ka Yesu ese gị kwụsị akwụkwọ gị ike gbaa mbọ tinye uche na akwụkwọ gị gụọ mepee anya gị gụọ ọfụma edozi onwe gị mara nna anyị gara akwụkwọ ọ gara akwụkwọ matakwa n'ife Chineke nna kezuru na ọfụma ị ga-akwụkwọ kịta anụ a nwere ike nweta ezigbo mmadụ ga-elu gị ọlụọ gị o ike bụrụ ọgaranya a ga-efekwara anyị nwa mgbe ahụ ife wee dịrị anyị na mma ya bụ ị ga-agba mbọ gbapụmasị mbọ ike afọ anyị dị mma gị mata ihe Ikem kekwan Agụ na-agụ m agụ na-agụ m. Ya taa anụ nnụ ọkwa ndị ka ilisi kịta Agụ na-agụ m agụ na. nwa n'elu m tawa. jee gaa ndị nsogbu awere ihe nna ka ebe ebe gị aka ọ na-ara gị ahụ Ndị dị n'ite apempe brother. o pempe ya bụ na ị ga-emenwu ihe ị ga-eri ị masị nwunye nri ichere ka bụ nwa azụ kefọ ọnwa ọgbọ gị ndị ọgbọ gị n'iro na-akwa mmiri Ndị ebe apempe brother biko ndị ebe apempe. Ịma na obele nwa bụ ya nwa obele nwa ịbazi ahụ na njita ya maka na o tosi ogologo tokesịalị m n'ogologo. Nick. Kezi kabina ndị asị ịchọpụta ma ndị kọmpani a ndị asị China
ịchọpụtara agwa ndị ezigbo nwanne m onye mkpatara jiri bịawa ya abụrụ ndị wayo mba ọ ndị wayo mana ha ezikọla ha kwere m nkwa na azụmahịa ga-aga nke ọma ọtachi ụtọ anya ya abụrụ ndị wayo mana enwego ka esi nwee ndị ga-ego n'ahịa nwanne m ịma na ịbata na obodo Nigeria na Lagos ịma akụrụngwa ekwentị a ọ na-ere ka akara ọ na-ere ka akara mana mmadụ ịsa ga-enyere m aka busa ngwa ahịa mana ha ezukọla mmadụ ịsa otu anyị ọ na-enye gị nde naira 15 brother ka ị wee tinye aka nwanne m so obi ahụ jiri ekele ka nke imeela na-enye ego kama na ịma na nde naira 15 abụghị obere ego ị ga-enye m ihe dị ka izu ụka na-abụ ka m nwee ike gbakọsịa anya bụ ego ọnụ ego a kịta ọ pụtara na m nwere ike ire ụfọdụ ngwongwo m ka m nwee ike gbakọ anya bụ ego ọnụ nke kasị mkpa bụ na ihe m izuụka na-abụ dịka nsogbu izuụka na-abụ a ga-abụ mgbe ọ ga-adaba bụ na ọnwa ịtọ na ya uru abalị n'ọnwa ịtọ ebe mgbe ego ahụ ka dị brother nke ha ga-ezu otu obi ahụ jiri maka na enwere gị onye ọbụla nwere gị na nwanne onwe nsogbu ama na mgbapụta ego na ị ga-ebu ọzọ kwa ndị ka a na-ekwu oge ya nke dị mkpa mana elela m onye ị ga-ejisi ike kwadokwa anya ị ga-ejisi ike kwado anya ka ife mere weta ọfụma Niko ọ dịkwa ka ga-eche ka tụfuo ego adịgo mere eche n'ụtụtụ tụsiri m n'abalị kedu maka ọkụ ịma na ị chọrọ ịgwa m na ị chọrọ ịnaba Lagos n'abalị ya ọkụ ịma nwoke ndị Anambra ahụ gara maka ha mechikwa ihe niile gbasara ihe ịkwụ ụgwọ and gaa ha n'igbo ya ọ fọsịrị mụ ọ dị mma ọ na obi siri ike nsogbu adịrị etu obere oge just obere oge na mmadụ Niko, dịka nsogbu ihe a bụ chek nde naira 17 agbakwunyere m ya nde naira na maka ụmụ obere mmefu ego ndị na-atụghị anya nwere ike ịdapụta ọnụnwụ ofu ihe efọ ịma n'otu afọ m abụkwa m onye na-eji ego achụ ego dịka gị abụkwa m onye na-eji ego achụkwa nta ego ya bụ na uche m dịkwazị ya ihe anyị na-elekọta bụ ịchụ nta ego eji ego achụ nta ego ọbịa ya bụ na uche m dị ya ihe mere bụ ka ị ga mgbe a ga-akwụ m ụgwọ ị ga-agbakwunye n'otu ụzọ n'ụzọ 10 si n'ime
nweta gị wee ga-akwachi m ụgwọ m ya ị ga-enye m ego ozugbo akwụrụ gị ụgwọ biko ka isizi dobezie iwu ka ọ na-ekwetara m ya ọgwụgwọ na ọdụrụ gị mmanụ obi ka mmadụ ga esi maka ọ site n'ọnọdụ aka m nwere ike iji nye gị ego a. Nwanne m, ekwetego m n'ihe. Ichesi gị ebe gị kwete? Ekwetego m. Ọ dị mma. Ya bụ na anyị ga-ede n'ede, anyị ga-ede n'akwụkwọ ka ebinyere maka na akwụrụ anaghị ụgwọ. Iwere tupu ime ihe ọbụla iwere ego mmemme m. Ọ dị mma. Mgbe ka cheki ndị na-eri na saa ka m wetazi akwụkwọ ka ebinyere maka. Nke iru ụzọ taa akọtọcha nke dọdịkwa ijikwa ahụ. Onye na-eju ahụ ka m mma. Biko nkezi otu ọ. Kedu ihe na-eme? Ọda nke m agwụsịgo. Ifuole? Ana m afụ gị ebe a. Ego nke one. Gịnị mere ego nwa? Ego anyị gbachinyere m. Kezi ego nke gbazinyere gị? Ya kwana ihe na-eche. Kedu ego nke gbazinyere gị? Ego anyị gbachinyere m. Ndị nwa gị anọrọla di ya. Chimo, mmiri amasị Hello? Ya nwoke. Kedu ego? Chief, biko wetuo. Ama m na ego a dịtega aka. Kama enwere m obere nsogbu. Enwere m obere afịa ntụ iji ego tụ. Na ọnarị m afịa. M ga-ewetara gị ego. Ego m niile ego onye kọpụtara. Chief, ọkwa ndị na-arịa ịta. Amakwa m na ọ bụrụ obere ego. Ndị na-arịa ịta bụrụ obere ego. Kama na ọrụ m ka m na-etinye etinye nwa obere oge biko. Kedu ya kwalifa? Nego m nọ n'ụwa Buhari nke anyị nọ ke. Kedu na ị na-asị m ego obere ego? Ya mụ chọrọ ya chọrọ ego. Ọ gwa m ga-ewo ndị asasa ndị EFCC ya chọọ gị igbe ọzọ. Mba, chief biko. Emena ka ịra. Chief, akpọta polisi SS ka. Lee ife na elu chief kama anyị ga-abịa zọbịa azụ kama anyị ga-abịa jebe na nke ndị uwe ojii. Kama ya ọkụ ịma na nke a dị na GRA nke na-ayọ m kemgbe ka m resi na GRA nke ị chọrọ igolata m sensi. Otu agosiri mgbe ị ga-agbanụ mbọ chaba na-arụ ka ikpotere m akwụkwọ a n'ahịa kpotere m ya ka ime akwụkwọ ka m werezie. Mba, ọ ya ka iji nwanyị gbuo n'efifi a akwụkwọ a ga-abịa n'ụlọ ọrụ gị n'efifi ị ga-ewetere gị ya n'ụlọ ọrụ Ọ makazie isite nwoke ọma ị na-anwa ọ ga-adịrị gị na mma.
ego mmiri ụlọ mmiri ngwongwo niile nwere n'ụwa kedu ka onye dịka Lekọ ka ego onye gụrụ akwụkwọ na mahadum dịka Lekọ sogodebara ndị wayo ka efe ya bụ ndị nkụzi uju wezụga ihe otu a nkịta 100,000 naira nkịtị adịghị n'ime akpa puku naira narị puku naira nkịtị enwere m n'ime akpa nkịtị ozu ụlọ ahụ na-ahụ ahụ Chim ọ bụrụ na ife a bụ nwa ka nsị m ya kunie No. Esi m na be enyi nwoke. Ọ dị mma. Nwanne ka ebe ibi ka na akpele eje. Ọpụpụ ka m na-apụ. Akwụkwọ. Ifuru na eji m ezigbo ụgwọ n'ụlọ. Enwe m ego njakịrị. Ego m kwesịrị iji ụgwọ na so na ego niile m gbakọ gị. Ọ bụ sọsọ ụgwọ na ụmụ ndị ọzọ m jitegasịrị ego. Ka anyị na-ekwu ihe na ụfọdụ ndị na-eji polisi steshọn. Kada buru meba. ụmụ ọkwa otu aka ọ dị mana ife na-enyegoro m obi aṅụrị bụ ụlọ ana m enwe obi aṅụrị n'ebe ụlọ eziokwu ihe niile m gabigara n'ebe nwanne m nwoke bụ Nicholas mana ejichakwa eneje ala Nicholas ebe ihe na-agara ya ọfụma obi dị m ụtọ ana m enwe obi aṅụrị ezigbo nwanne m ọ na-agara ya ọfụma ọmụ ka ọ na-agara Nna m, kedu ka esi m n'obi dị gị aṅụrị n'agbanyeghị ihe nwanne nwoke mere gị? Isi n'obi dị gị ụtọ?
Obi dị ụtọ na ihe na-agara nwanne m nwoke nke ọma. Nna m biko ikwu n'ihe ahụ ọzọ. Chizoba. Biko, ekwuzina ya ọzọ. Obi tara nwanne gị nwoke a mmiri nke ukwuu. Obi tara ya mmiri nke ukwuu. Agwana m na obi dị ụtọ biko. Agwana m ya. Chizoba ịkọkara mmasị. Ebe aghọtasị. Ịghọtago? Nwanne m nwoke ka ọ bụ nwanne m nwoke ka ọ ka ya bụ wee ruo echi. Ife na-agara ya ọfụma. Also, my girl won't that. You know, go. Yeah? Papa, na mabu mumazi, abro mumazi, ye na chifu buna. Obi adira mumma. Obi mu kuni ni mani ne obi dimma. Behind a gag geta. Papa dim. Obo nyono nto. Ayi kata na efe na nkowa. Iriwe na. Bomo yo obi dimma. So kuna we TV saga mana mo mi we. Papa di ko ni ya. Ko ni ya nna. CHIZOBA ozugbo. Ihe ubuka. Kege bụ mama nkwu. Kege ihe bụ na mama nkwu. Kege bụ na mama nkwu. Kege bụ na mama nkwu. Ngwa ọbụla CHIZOBA. Ọtụ na ọnụ m na-agba. Biko gawa gị. CHIZOBA. CHIZOBA. Ife yi nwa. CHIZOBA. Papa na-ekwu na-apụ apụ. Ife yi nwa. Papa ofu ụbọchị mpe nwaanyị ọnụnụ na ọkwa papa. What Chizoba? I'm talking about bonus here, but no state. I'm going to follow them on. What Nna, ọ kara mma ije gwa nwanne gị nwoke Nicholas ka o binyenu gị ego nụ. Ịma na anyị ga-akwụ ụgwọ akwụkwọ anyị. Mụnwa ule ikpeazụ m anụ aga m emekwu ya ahụ. N'elu CHIZOBA ebe anụ. CHIZOBA ga-akwụkwọ ụgwọ ụfọdụ oge jikwa wee nene ule akwụkwọ nke izizi ya. Nna m, okwu amaka. Mana ama m na o nwere obi si adị gị mgbe ọ bụla asị gị nata nwanne gị nwoke ego. Mana ọ bụ na ịma nga, njiri aka m gaa. Ka m megoro kono mara ofufe. Nicholas bụ nwanne m nwoke eziokwu. Mana mụ nwee ji ikpere okwu ma gbelu jekwuru Nicholas ka o were nye m ego anaghị eme mahadum ndụ mee ihe mana ka m gwa ụnụ na-abụ onye ọbụla ga-anwụ ahụ aka ka m eji tigbuo onye ahụ gba mbọ fụ na onye ahụ na ọnwụrụ ọfụma ụnụ ihe m na-ekwu. Kekwana ihe ịchọ ka ime nna m ke ihe a ga-emekwanụ. Nna m, achọkwa m kwuru agba anụ. Achọkwa m ka ụgwọ na cha. Ọ bụ na ịma nnata ego, iwetele ya. Asị m nye m efe ka nzu ike ka ndị niile baa n'azụ. Nye ka m bụrụ ya. Achọkwa m kwuru na ahụ ma ekwute okwu nke. Ni go be fe. Se de rupa. Na ndero. Na ne. Se na boy. Se na torifia, na de. Hey! When you come out the can't keep that. Because madam. Hey! I the man. Never get one. You can see from the other one. Get off from one and okay.
Okay, yeah, but Basaro, what was it? Even on the bias, no, Mokoba or Armoya, which are pussy, Mokoba mother, Ebekiri, was a poor money. Because I woman, I have a one can money. I have one. It's okay, just come on, if I get back, come on. If you talk, not another. I'm for good here. I'm going to some trouble, and the commando. Yam keji onemunana. Oh, there you go. Oh, they do. One name was ready. I don't know. Oh, we take up one here. 300,000 naira go go kwanya go kwa. No, kairi na imeria. Ayo na imeria. Ah, wo kwesi ime kwa ọzọ. Chizoba. Kedu oge ị ga-anọkọta tinye obi aṅụrị n'ihe mmadụ mere gị n'ụwa? Oge ahụ bịara efia. Mmadụ nye were check 500,000 naira nye nna anyị i nwere obi aṅụrị na ya. Hey, Chizoba gbanwekwa omume gị. Gbanwee omume gị ajọka. Hapụgodi ihe anyị na-akọ, hapụ ihe na-akọ. Hapụkana ihe na-akọ. Oyi ya ka o kwesịrị ime ihe. Oyi ya ka o kwesịrị ime. O kwesịrị imekwa ọzọ. Ka o mezili nke a kenene ya nụnụ. I nwetụ n'obi aṅụrị ihe ya. Because happy Lodana, so many. Who's my battery back? You are changing. Who was you? Oh, my man, man, because I'm going to Lodana, because. Hey, who's good? Can't teach you.
Kifi ji moto. Ogo bụ ne no maka afa. Nwanne nna anyị bụ Nicholas. Ma ọ bụ fon ya. Ị na-eme ka gasị na ndị na-afa na-eso okwu. Isi mokwu abụ isi mokwu n'oge agụdọbe n'isi. Ọ kapa mmadụ ịkwụsịrị omume ahụ. Omume ị na-emeso ofe ọ kapa mmadụ ịkwụsịrị maka onwekwa ebe ọ ga-eduba anyị. Nwanne m nwaanyị. Unu duru anyị na nna anyị ifubu ihe niile o nwere. Ka o wepụ na nwanne ya nwoke gụrụ akwụkwọ ma kwụrụkwa ka nwoke. Kịta o nwere ego, o nwere ya ọ chọrọ inyere aka. Anyị na-ata afụfụ ụbịam agụụ ihe niile na-ekpe anyị ekwe. Nne m. Nne ya ịma. Ma onye nụla anyị aka, ma onye nụla anyị aka. Anyị ga-akwudo m. O? Oge nkịta ngụsịa. Ndị wana fa agwa nwoke. Anyị agụsịa nweta ezigbo ọrụ. Anyị nweta ezigbo ọrụ. Ma anyị amụda nna anyị aka. Inugo? Ya yalema. O? CHIZOBA. Ya que eu tava na frente. É moça. E cara na sofá. Não. Ele deu. Já tirei de nada agora. Hai. Ochimo. Ụwa jupụtara na nsogbu. Ndị a bụ modu kịtazi bụ na ọ bụrụ na ndebe nga eri nne. Echere m ejekwube m Nicholas. Elotakwara mgbe mama anyị dị ndụ. Mgbe ife na-agara m ọfụma n'ahịa nna azụ. Nyekwa na onwe ihe ọmadụbere bụ ije n'okpokoro ụmụ agbọghọ. Je na-akparị akụ n'ụlọ akwụkwọ. Ihe nne m ga-ekwu bụ m ike zigara ya ego nke m mana na-ezigara ya ego. Kịta ọrụgokwa ọgaranya na-ebiri onwe ndụ na-eriri ego sọsọ ya na ndebie. Mana mụnwa na ndebe m ihe a nọzibụ n'afụfụ maka na ego akago n'aka. Nya nwụọ naghị emetụta dị ya n'obi ilota ịdị na-enyere m aka. Mba o mesi otu aha na-aga. Ihe niile m nwelụ akụnụba m kpatara ego niile m nwetara eji m maka nwoke a ofunarụsịa m aka m ọ bụ na nnụlụ ife nwunye m nwụrụ anwụ na-ekwu mgbe ahụ. Kịta ka nna ha agọta ife Adam na-ekwu. Nwatakịrị a nọ na-ebe na-alụ aka ife na-emenu aka sị na ebe nwata na-ebe akwa na-alụ aka nne ya nọghị ya nne ya ga-anụ ya. CHIZOBA nwa m ihe na-ekwu kịta ka a ghọtara n'eziokwu afụgo m eziokwu n'ime mma m ife ga-eme kịta ka m ga-amụ ife ga-eme ana m eme papani ọsịsọ. Chinwa kedu ka ere? Adị mma. Aga m afịa gị azụta akwa fụ nke a si na ya dị tụtara ya. Akwa maka. Hai, CHIZOBA taga afụfụ. CHIZOBA, ịlagwo nshi. Ọ gịnị ọnụ? Bịara nna. Na urugo nke na ị ga-akparị m. Ịchụta m akwa ndị ala. Sini gotere m akwa. Ebe m ihe otu ọgụte gị akwa. Mere ihe ọjọọ gotere m akwa. Ọ masịrị m. Ị ga-aghọta ihe m na-ahụ kịta. CHIZOBA. CHIZOBA, kedu ebe m ga-aga? CHIZOBA. Kedu ebe? Biko ịma ka o si eme biko nwanne biko nwaanyị biko ọma mgbe ya ọkụ biko mba biko omensu biko nne m gba ya o yalịba biko nne yalịba o biko
Ike kunume. You know makagasizi. Biko ebe ku na aga na anwụ erika ni. Ọ dị m oburu ibu. Kwa ya ụlọ ka anyị na-ana. Ku na lo no. Ọ dị mmanụ mba, banye na moto ka anyị na. Zọba ka anyị baa. Zọba. Nke dị ebe to na Zọba bata na moto. Biko rapụ ya biko. CHIZOBA. Nsị m rapụ ya bata moto. Banye na moto rapụ ya. Ihe a bụ mkparị na-abụ mmadụ n'omeme. Nigudi, kepụsa anyị n'isi anyị banye ụgbọala. Nigudi ka o si ekwu ya. Ibu mmadụ na ewepụ ihe nna ya mere nna anyị. Anyị agaghị enwego ụgbọala ebe niile. Ọsị m banye m moto ka m bupụ olu. Ihe nke eweke n'ebe oweke ifo ka m gwa gị. Ọ na m bụ nwoke. Njide nwatakịrị ya mmegbu ya dịka CHIZOBA makwanụ nke o si dị n'obi. Mgbe ịmarọ ọ bụ asị na nne ma maka ịmarọ ịkwana ife ịchọ ka ime biko welie nwayọ butue biko nwanne m nwanyị nsogbu adị ya kachara mana ka ọ na-ebe ụdị nwa nke a biko zọbakwala nwanne m nwaanyị nka. Mba ụmụaka ife m ya mee echi ome nche m ka isi mkpakọ ọnụ biko isi gị gbakọ ome nche m echi nke egwu ọkwa nwanne m nwoke ahụ ya bụ onye obi dị omimi etu si afị ọ bụrụ ezigbo mmadụ ma afụ na ọ nwefu ife niile n'anya ebe ọ nọ ife gbajido ọ gbajuru dọ ya bụ mmadụ abụrụ ezigbo mmadụ ya ife na-akaba arụ ịkọwara egwu gịnị a na-emekọ chegide ya onye afụrụ onye n'anya anụgo m ife asị onye zọba nke onye na-azọ nke ya bụrụ ajọ mmadụ nsogbu adịrọ ife ọbụla mụ na ya na-eme ana m eji uche ata akara ụjọ atụ na enugwu nsogbu adịrọ maka amachọrọ m mmadụ isi m n'Ọnịcha gwara obi mba uche ndị ya
potential for CHIZOBA kita. Abu bro tackles my CHIZOBA. CHIZOBA they go change his name is Odu ko bi nese just I know. Konkin am ko bi ko Ike wan do mo. Ewe gezo. Tupu ne wifa. Afugomia. Afugomia na eti bulamia. Imana Uncle Tungudu Wadina Itumsu in Africa Ubiaduru Mebano Obiaduru Piamo Udri Mizwana Ubiaduru Mebano Mancha Okwimana Okufodon on our Ogu Obia Nebani Ainjano Wie Mamoa Mana ubi ona abesi Obia guda abia Oman notaga Olache bea Maka CHIZOBA yiku kunuku ya CHIZOBA utingena Nke mwaka Amami yiku Mwane meko wanyana Mwalife nekubu na Agwano na akareka Ubi ndade ocheba ya mancha Obiaduru Ife mere n'obo na akwefu mkata abakita Awo so mla ya bankata Ejo Agmetushike Bonna Wewaya Agyon Mami 5 Fuguya Nnam abalị ole ma ole gara aga o nwere nkata mela nne m na-akpa gbasara nwanne m nwoke na ụmụ ya. Ịgwa gị eziokwu, ụbọchị ole ma ole a o nwere ka ha si emezi omume ha adịghịzi mma ma ncha nke hụ na akpọtazi aha gị ahụ na-atakasị ha ọkachasị CHIZOBA nke a na-agbasi kete ibe ọbụla kpọrọ aha gị ife ahụ anyị niile ahụ na-agbakasị ya. Nna m ịgbaghị eziokwu abụọ na akịrịka anọ m na-elegwa ya na o nwere echiche ọjọọ ha bụ banyere anyị nja nke nwere ihe ole ị na-eme bite ugbu a gaba anyị na-akpachara ya maka na mụ na onwe m asala m anya mmiri biko. Anọgbo m efe ikwu a sị na ndị be anyị sị na nwata na-akụziri okenye ife okenye na-akụzikwa nwa. O gosi m n'anya ruru anyị mana nsogbu adịrị o doro anya na mụ na nwanne nwoke bụ ofu ọbara ofu eriri o tere n'aka m kwere nkwe ego agwa m ya na m enye ego ezigbo ego ka ọ chọọ ife ọ ya eme wee na-ene ndị bi anya anọkwa m ofu aka a wee kwekwe nkwa na m ga-arụrụ ya ụlọ ọhụrụ ọ dị ka ibie ka o nwee aṅụrị ka ibie tupu o wee ruo mgbe onye kerie ya akpọrọ ya. Mụ na onye ọrụ ngo m akpapuo na nkata maka ya wee gwa ya sị ya na ọ ga-abịa ka o were ego ka o bido ọrụ n'ala ya. Amazikwa m ife ọzọ m eme ka ọ m gbuo rufa onwe m ka ọ dị mma ka m ebukọrọ ihe niile m nwere wee bukonye ha ka obi wee dị ha mma. Ịma na ọ ma ekwu omume ife mma na sọ Chukwu ma nke onye na-eme nke o bu ya atụ ya n'ahụ ihe mma na aka m da-etu ebe ọ nọ. Ọsọ ozi ya anụ na-aya egbu ọkụ mmadụ hụ na-aya egbu ọ rachapụ ọsọ. Ihe ọbụla ihe ọjọọ ha bụ n'obi ebe ha na ọ ga-ala ha n'ahụ maka na onweghị ha mere. Ihe o bu ya atụ ya n'ahụ. Ebee ka nne elu jee kpọọ nne sị na chọrọ ya bịa.
Oria. Na. Ekwadogole. Akwadogokwa nke nwa ka nna achọ. Ka nje kanya aka na. Ya afa ụbanye na akwụkwọ. Ọ dị egwu. Ọ na-adị mma. Dị nwa puku na onye isi. Mana ọ nwekwa ife nchọ ịgo. Ọ dịkwa afọ mma. Ọ dịkwa mma na ọ nwee ka arụ si emecha m. Ọ na-eme mfu ka ọ nwee fụ ife mkpake ga-eme m. Si na mma agwakwa gị apụkwa na apụta. Mapụ na. Ife m ga na-agwazi ndị otu anyị mụ na fa nwere nzukọ. Ama m na ya bụ nzukọ dị mkpa. Ife m ga na-agwazi ha. Sefa na arụ adịrọ. Maka na ọ bụrụ na arụ adịrọ ya apụ. Ịma mpụrụ ọnụ. Ebe a ka ị tinyere ya. Ịghọtago biko. Nke anyị sobozila gị. Mme na-aga n'ebe a. Mgbe ekwe ka ọ pụọ. Eme nkwa ka ọ pụọ. Ọ magbuo onwe ya. Nekwe ilili walu dodie. Mgbe ekwe ka ọ pụọ. Asịkwa na amasịrị. Na-eme etipu. Nye m akpa m ka nje pụta. Ọ dị mma. Ma jee ka lọta o. Lọtakwa ọsọ. Mma bata nọ. Ihe dị okwe n'ite mma. Onye ala ka ịbụ. Lọtakwa ọsọ mụ. Nke anyị bikozi gachi ya azụ. Maka ọ dị o. Onye kwa na-eme na gate? Hey! Manena. Ogini kana bata. Nene kana bata. Ma bata. Kifo kineti. Hey. Gini wani fo kwan. Nene na. Very ya. Odo kwa no ma. Gini efe memo. Hey. Okwa mko ne. Akini kworo kunkedia. Ni lebe ni kana bata. Ni bele. Owo na ni madu bosu re ba ho. Ani kene. Ife fa nene. Ngweju ba ha. Ke ife na menu. Wesi. Owo bu na mala na unegbe. Agbara lule ba. Hello? Nicholas. Nicholas. One day, Nicholas.
Nicholas Auga. Nai. Nai nyai ka n'otu a. Hey. Nai makwa ni na-enwe ọbara mgbali elu. Igirigide uju nwanne yi ruo oge onekwanụ. Nso. Udu a na-afụwara awa. Ọ bụ sị ka mụ na nwanne nwoke nọ. Anyị kparịsịa nke nwanne na ibe ihe. O were kpe m mkpa na ya achọrọ m ezigbo ego ka m were mmanya tekwa ife na-eme. Na nwunye ka ọ na ha ene anya etu ya esi ka nye m ego na kịtazi ka ife ebe ka m ga-eje udu a na-afụwara awa ka ị ka ya esi na-akwụ onye ukwu walụ ka onye m gara eje ka ihe m ga-emezi ka na-enebezie m. Nna anyị, ọ bụ maka ihe a ka ị na-eche, chedokwe maka ya. Maka na nwanne nwoke anwụgo ụlọ ọmụgo eyigokwenye ya. Chedo maka ya, ọ bụrụ ya bụ onye nke izizi, onye nke ịbụọ, ma ọ bụ onye nke ịtọ na-anwụ. Ọnwụgo eyigi ya. Ị kwesịrị ịdị na-ekele Chukwu maka na kịta ka Chukwu kwadoro ịkpụ ya ọkụ. Chukwu akpọkụ ya ọkụ maka ndị niile o mere njọ na-egbugbu ya. Ị kwesịrị ịdị na-enwe obi aṅụrị. Chizoba ka esi ekwu otu a? Emekwa dị ka bụ nwatakịrị. Chizoba mechie ọnụ ya. Chizoba ka ụdị obi nwere, ka ụdị akpọmasị dịghị n'obi ife a. Nwanne nna gị nwụrụ ịkpọgide asị na ndụ were kpọruo n'ọnwụ. Ka ụdị mmadụ ịbụ. Nna m mgbe mma nwụrụ nsogbu adịrọ. Kịta nwanne nwoke anwụgo nsogbu adịgo. Chedokwe maka ya o, ọkwa maka ndụ gị ka m ji ekwu ya. Mgbe ọ dị ndụ ịgbara maka ego gị, ọ kịta ọnwụ gị ga-echute maka ego gị. Chedokwe maka ya o, ekwutekwe m nke m. Ọkwa maka ndụ gị ịda ụba ngwa. Ka dị mmụọ ọjọọ n'ọnwa n'isi. Ka dị ọtụtụ n'ife a. Uncle, some of what you are telling you not to stop. Have lava. But I know Uncle Macagini one. The Koran. Only the one of Fafa by who don't want to believe by Macagini. I can't go along with you, don't mind. It's a corner. I don't catch up. Ihe bịara ka anya m ruo na akụnụba nwa m nne m nwoke maka sị na anya egwe na-eru mana ọ bụrụ na etu a nke esi eme ọ bụrụ na etu a nke esi eme ọ bụrụ na otu a nke esi ọgụ mba bụ ebe ọkwanụ sanụzọ ọgụ ihe ọgwụ ife adọkwa mma o ife dị na adọkwa mma ọ dịrọkwa mma o tinye ọnụ n'okwu a kodumodu je nwa yi na aki adịrọ n'ife gburu di m ọ dịrụ ọ nafe anya mmadụ na aki adịrọ mana ọ bụkwa na aki adị ya ọkwa ọnwụ osolu di m na ife abụ nọ ife mmemme nwa ọzọkwa ife ọzọ dị omume na abụrụ ife dị na Oyi amene ha na nje mesa ndi ko mma. Ha na mesa o dere bana mama cha o dere mma.
ọkwa mgbe anyị na-enete ya ikwu ụmụ nke tupu egbufuo ya. Biko ọ bụrụ ọfa ọ gbufuru na biko ka anyị kọdụmekata akụkọ ọtị ya biko. Mama, otu nwaanyị na mmadụ ziri ndị gburu nna m. Egburu nna m egbu. Mana ana m atụ otu m otu nwanne nwoke wee gburu nna m. Onye ma dị ha ka agbụ nwanne nwoke. Agwakọ m okwu debe kene na ifu na-ekwu. Odumodu na ọ bụrụ odumodu kwụsịnụ maka na ụmụ odumodu n'ife ahụ na-ekwu o ga-ebutekwa ọgbaghara na n'ezinụlọ anyị. Biko eji jụkwa anyị. Achọrọ m ịma. O nwere ihe ọbụla ha ga-eme n'ụlọ chaa ka a ga-eme m dị mma. Otu ọbụla ha sichi anụ na ya uju ya afọ ka e bie nke a na-agbacha ya nkịtị a na-ebe ire n'ihi. Ọ bụ Chizọba na nne nna mere ụmụ mmadụ alụmụ na anyị afụ ya nra. Ka ife bụ nsogbu gị ana m ajụ gị ka ife bụ na maghị esoro gị ike n'ụlọ ebe a ka ife bụ na maghị aṅụ mmiri dobere gị iko bekwa nyefe njem ahụ nkịta bụ nwaanyị ewezụga na nwaanyị ama m etu esi eso dị mmadụ ịghọta ife nna nwaanyị Odumodu ime ya ọnụ ije eli ede wee na-abụsịsị fe na-abụsịsị ọkwa ifo gị ogologo akpịrị gị na-achọ obi gị ọkwa ị chọrọ ịwụsị n'akụkụ bụrụ mmadụ nsogbu adịrọ mana ụmụkwa ife nche gwa ya lotekwa na Chukwu na bi n'eluigwe na-eme ya anya ọ na-afụsịsị ife niile na-eme. Ama na Chukwu na-enye m bụrụ fife na chigba bụ na Chukwu abụrụ tata ọ na-enye m mana ndị anya ime ka ụmụ kwụsị nye ụmụ m nsogbu etu m ga-esi so ya bụ ife ntị nụrụ ya ga-akpọkwa m okwe ha na-agba sepụ aka nwere ofe o merekwa aka mmadụ nekwa m anya na mkpụrụ anya nwere ife ike nwa biko pụta m n'ụzọ ka nga ife mụ na ụmụ m mere ife a niile dị m kala afọ wee lụsịa n'ụwa ịchọ ikpokọrọ fancha ma ụlọ ọ lụrụ ma afịa ọ na-azụ ife niile ịchọ ikpokọrọ maka gịnịzi kedu nnọọ ife dị m mere dị m fụkwanụ gị na ụmụ ị n'anya na-egosikwa gị amụrụ m ụdị obi nwe wee na-achọ ime anyị ife anyị na-achọ ime anyị onwere ife ọbara gị banyere ọnọdụ njem azụmahịa mụ ọ bụrụ na ọ gwara gị kịta ka m mee ka mara di gị ị na-ekwu maka ya ọmụnwa ego m ka eji zụ ya o mechaa wee mmalite ife ọ na-eme o ji akpata ego nke ọ yọrọ m ka nye ya ezigbo ego nde naira 17 nke mma na ntụtụ kọrọ ife niile m na-eme ma ahịa mụrụ ihe niile lechakọrọ ya were ego nye ya ọ kwụsịrị ya ma ife ya na ego ji ego wee ndị wayo anarị ya ego rie mana tupu nye ya ego o nwere aka ibinyere n'akwụkwọ ndị onye ọkaikpe nọkwa na ya mgbe o yejikwu m gwara na etu o yesikwu m ya na ọmụrụ nwa nọ n'ime ya ebinyechaa ya ọ dịka ife na-aga na ma alụsị olu ya na-agba ezi ife ọ na-emeta ọ ya jụọ ọ gịnị ka ife na-eme okpukpa nkwa na ya na-ewetara m ego ya ọbụkwana gwara gị biko aka rụkwara akwụkwọ ebe anyị binyere aka maka ego ahụ ọkwa n'eziokwu nya ikpokọrọsi ife niile a ndị mkposazi gịnị ka ịchọ ka eme ka ife mmeji wee zozi ụmụaka bụkwa ụmụ ya ụmụ nwanne ya bụkwa ụmụ gị ebe m na-agbakọrọ mbọ bụ ka ya akụ n'ụba nwanne m nwoke gara
ife kpatara m jiri kpọọ a maka ọgbakọ mana ọ na-ewutere m na amepụ nke nne ụlọ mmalụ ọ bịara ọsọ ịgbaziri ngharị mara okwukwe ebe ọ bụla enyi ya maasị na n'obodo ya na-achọ achọrọ nke ụlọ niile mmalụ na ejikere gom iweghara nwanne ụlọ ọrụ nwanne m nwoke na ife niile akụ na obi a ife niile ka njizi aka ahazibe asị dịka onye kwesịrị ime ife ziri ezi n'ebe ọ dị sị ka mme ka ụlọ mmadụ ka ọ ghara ịdị ụlọ ka ọ gara mberede n'ọnwa ihe ụlọ mmadụ Kesi nke onye na-adịwe ụlọ ọrụ nna m. Kesi a ga-eme ụmụ ya. Amalizi nri. Na ụlọ nke ụtụka omume ọjọọ n'ife a. Na omume ọjọọ tụka. Ịgbakwa ị na-akpọta acha nke ama mme. Ọma mme. Ka m gwa gị ihe ị na-eme otu ka isi like ya chacha. Anyị bụ osikwa ụmụaka o ka m gwa gị o. So gị megara esi ihe na-akọsa otu ka isi like ya. Butuo maka gị. Nai biko. Ka isi kwuo na mgbe isi na mpa anyị jiri ụgwọ tupu ọmụmụ. Oke, nsogbu adịrị. Ebe ọ bụ na o jiri ụgwọ, ụlọ ọrụ mpa anyị anụwa. Ka anyị na-etinye okele aka na-alụ ya bụ ọrụ. Ego ọ bụ na anyị wetara ya, anyị eke ya n'ime onwe anyị na anyị kwudo wee chi anyị. Ka anyị mafụkwa n'ebe a ga-eji na-eli imi na anyị bụkwa mmadụ nna anyị. Anyị bụkwa nwanne gị. Ọkwa ụmụ gị ka anyị bụ nna anyị biko zie anụ. Biko. Bịa onye ọkaikpe. Ya ka ọ chọpụta akwụkwọ ka a mara ebe anyị na ihe anyị na-eme eme. Na banye n'ime ụlọ weta akwụkwọ ndị a bịa. Mamie! Ụlọ ọrụ a nwere ọkaikpe nke ya. Iwu ọkaikpe ụlọ ọrụ nna m. Ọkwụ n'ife nwara gị. Iwu ọkaikpe ụlọ ọrụ nna m. Atụ nka nke abụọ gị isi. Anyị ga-afụ n'ụlọ ikpe. Ọ dị mma. Anyị ga-afụ. Rapịa achọzie ya ọ ga-achọpụta na ụlọ ikpe ka na ọgọ nke ọ na-eme ka ikoro ya gbagbagbagbagba. Onye bụ akwụkwọ ihe biko dochie biko Ya ka hazisi amalo que estaba na escada para. Vai botar tudo que ninguém é diferente na casa Obutu wasidi Chimo
obutu wasi adio Mwage iwe yonyege kuru yolo ya Chukubiko Waton senye maka Ewo obutu wasi di Chimo obutu wasi adio Mwage iwe yonyege kuru yolo ya Chukubiko Waton senye maka Kinda na-egboro anyị oge ebe a. Haba. Na mpa anyị gara ka anyị ma n'otu ụzọ sitere mmanụ na na-ekele ebe ya na ya nsogbu ife na-evidivranti na-apụgodo oge gbaa abịa ma ife m chere gbakịta ahụ onye ọla na-atara ya ife na-ese kịta isi abụ isi china ife polisi n'ụzọ ebe na stọpụ gwara m ya mma ọgbụgbọ gị na maka akịrịgba ga-ekwu ka ka m jikwa unu ama m na ife niile anyị ji alụ ọrụ m mfe ndị egbe maka na ọtọ achịchere ju n'oji na-eju ebe a Nai, iko ni ihe nke apụtakwa. Nwoke na-achọ. O nwere ife ndị ọrụ gbara. Kebe mma m nọ, ka nwanne m nwoke, kebe onye ọbụla na gwata m ihe na-eme ka efọ. Nwatakịrị ji nwayọọ. Abago m n'ụlọ, ya bụkọrọ ife n'efu ụlọ. Ka ọ gaba na bọs kwata. Ebe a ka ụlọ nọ. Nna anyị maka gịnị sikwa? Nwoke ahụ jiri gbacha ọ dị nnọọ na-adị nka ha si na ife a na-ekwe doro ya anya wee sị ka njizi aka mpụpụtara oge ife ka ụlọ gara ebe a ọ na-eme anyị chụ iru ebe ahụ anyị gafere Nna anyị ife adọkwa m mma. Nna anyị ife adọkwa m mma. Nna anyị ife adọkwa m mma. Ọ dịrị ụmụ otu anyị si eme ọ dịrọ mma. Ị na-atụsa ya atụta be nna ya ọbịa. Nna anyị ife adọkwa m mma. He Chineke nọ. Nna anyị ife adọkwa m mma nna anyị. Nna ife adọkwa m mma. Ndị be anyị ndewo ka m bịagono ka m nchechọgodo ife anyị bịa nwoke m bịa ihe akpọ na-ebunokwu anyị n'ọrụgodo anyị nọrọ anyị sit down nọrọ anyị ka anyị kpanye dị mkpa anyị bịara ịkpanye dị mkpa iri na dị ebe ka ọnụ anyị jite ọjị wee nwe mmanya ogwu biko gwa oge adịrọ Chiwodumodu, ana m ajụ ị na-achị kọrọ anyị na aka ha dụọ na nwa na-enwuru anwụ. Aka m ịdị n'ọnwụ nwanne m nwoke dị Nicholas, obere nwanne m nwoke. Aka m adịrọkwa Nicholas mgbe ọ dị ndụ bụ ezigbo nwanne m nwoke fụchasịara n'anya. Ọ bụgoro mgbe anyị kpere mpe eji maka ka ọ gụọ akwụkwọ gụọ n'isi wee sị m agụ na abụ n'anya. Udobe mgbe ọ gụchara were malite azụmahịa nke o nwere mgbe ego bịara ya mkpa elekọrọ m ife niile m nwere ka m were nye Nicholas ka ọ kwụdosi ọfụma nke mere na ọfụma
Quer dizer que aí essa não canta, então a camodia, a camboia, medina, a camada, a camada. Kini patala iji chupu nwunye nwanne n'ụlọ. Jikwa afọ n'ụlọ ebe anyị gafere nwafe nwa onye chụpụrụ n'ụlọ. Ihe ka m ga-esi chụpụ ha n'ụlọ. N'ihe ọma ọ na-akara imelụ mbụ nwanne m nwoke. O kpere m nkwa sị na ya enye m ezigbo ego nke mgbe na ọ kwadogo nnọọ ka enye m ezigbo ego ka m were kwuru osikwa ike. Kọba akụkọ na nchụpụ ya. Eziokwu na o nwere mgbe anọkọtara fụ onwe ka ihe ego siri dị mkpa anyị tinye aka n'akwụkwọ mgbe m chọrọ ya nnukwu ego mana dịka etu o siri kwukwa ahụ na ya ga-abụ ọkpụrụzi ọ naghị emenwukwuzi ife mana nke ahụ emerụ m ka m jee lụsara ilu ozokukpuo na m ihe niile debe ka yichi odumodu ụmụnna agba gị isi wee kwekọrịta na ị ga-aṅụrụ anyị iyi iji gosi anyị na aka gị dị ọcha. Biko ụmụnna ọ bụ mmasị ka njezi n'ihe a ozugbo ngọbala akụka amarọzimetu si agọpụ nna aga anaghị-ekonyekwa m ọsọ ebubo ọsọ ọbụla ha chọrọ na nga ebe ọbụla ha sị ha ga-aṅụ iyi a n'ụdị ọbụla a ga-eji were nwe iyi biko akwado ka anyị jebe ejebe onye anyị ụlọ ụlọ akwụkwọ ndị ya nụtụ dị nwa ekwere anyị kwedo anyị ka anyị gba izu kunye ụmụnna ụlọ akwụkwọ ndị anyị na Uchechi onye kedu onye na-akpọ m ife a? Uchechi ebe nna gị nọ? Nna m pụrụ apụ. Efuwe m. Ka ihe mee nke ị na-eme. Uchechi ndị ichiechi ọlụ ka nna m nwe ọlụ fi iyi o. Iyikwa. Fasị na nna m gburu nwanne nwoke Nicholas. Iyikwa. Ọ bụ ihe a ka CHIZOBA gba m n'otu. Hịa. Uchechi biko nna gị nọta si na nna m chọrọ ife ya biko ka m gaba biko ka m gbanaba obi imi ka ife ime iyi na-atọrọ ndị a ya chi m ahụkwanụ ka m pụta Agata nye nene. Kitu ka ikwizu nwanya na ụmụ ya na ụmụ efurefu nya na ụmụ efurefu anụ siwe bata nnukwu na. Echi m na ha kwesị nọ n'ụlọ ọbịa. CHIZOBA welkene nwayọ. Ndị ichie nwere nzukọ n'ụtụtụ a. Gwa nna anyị ka a gwa ha ka a nachiatakwa n'ụlọ. Ịma na onwe ka anyị ga-esi nzi na-eme. Ọ dịzịa ka anyị dị n'ife gburu nwanne nna anyị Nicholas. Achọkwa m ịma. Achọrọ m ịma cha achọkwa m ịma. Achọ m ka ha si n'ụlọ a pụọ. Achọ m ka ha si n'ụlọ a pụọ. Mụ na ha ma nọ nwe ebe a. Nna anyị agwaga anyị ka anyị buru ngwongwo anyị gbagoo n'elu ka fama bilizie n'ala ka udo wee chịa. O weta gị igodo enu. CHIZOBA biko ejekwa n'ebe a jee mebe mkpọtụ o. Achọkwa m ịma. Nke a bụzikwa akụkọ ị na-akọrọ onwe m. Mụ achọrọkwa ịma ihe ndị obodo ga-ekwu. Achọrọ m ịma. Achọrọ m ka ha si n'ụlọ a pụọ. Ekwuchego m nke m. CHIZOBA eje n'ebe a ga mebe mkpọtụ CHIZOBA. Ka ife na-ebere akpa? Ka ife na-eme? Ọbụgọnụ dị m nwanne nwoke nke ejiro ya afọ ọ bụrụkwa ụmụ nwoke na-abụ mmụkwa ka igbukwana. Onye? Ụmụ nke? Ka ebe okpukpe nọ? Ka ebe fa nọ? Odumodu
tata melia mbosi nke ebu ụmụ m si n'ụlọ a wee pụọ aka m afụrụ ofe anya. Ọ gịnị na-eme ka onye na-achụgharị ezinụlọ nwanne m nwoke ebesa ka nwa mgbochi mma achọpụta ebe fanọ mma ama ife na-eme ife mma ama onye na-enye anyị nsogbu a ebesa aka ndị okenye ka ndị